Bono Libo. Because actually we have cooking na this emotional video. I na non mere about Garaga. Time the video about 2nd August 2025. August 2nd, 2025. Nwokorobịa ọma mara mma unu na-ahụ na social media bụ ebe m watchiri the incidents. First of all, on page Very Dark Man, and he started, unfortunately, ebe the boy na-ekwu okwu natural inye Very Dark Man azụ na kama ya ga-ere ya nweta ego ka ya were the fish azụ ndị a wee chigara Very Dark Man. Gosicha page ya ihe ndị ọ na-eme. Mgbe ọ mechara that page, o gosichara ihe ndị ahụ, o gosiri ọtụtụ ihe ndị this young man na-eme na page ya. N'ime mgbe m hụrụ page ahụ niile, elebeghị m ya n'onwe m, but through page Very Dark Man m hụrụ ya, ahụrụ m ka ọ na-agba saga. Because ọ bụrụ ihe dịka mụnwa ka unu gwudere ugbu a wee tọrọ, ọ ga-adị ozi a ga-esi na ọ maka m na-agba saga. Maybe na nwere ndị na m dị against onye dị otu a onye dị otu a. Ahụ m anything gosiri na ọ na-agba saga na that page dịka ewepụtara ya. Ahụ m anything gosiri na o nwere ihe ọzọ mma ahụhụ m odo aga eji page mma na Georgia. Mana ihe ọbụla ekwuru kwurelu kwu ala. So Very Dark Man na-egosicha ya. I am shocked to my marrow. That's ọ bụ ihe mwute na atọrọ nwokorobịa wee gbukwa ya. Ọwụ na atọrọ ya wee gbuo ya, a narakwara 10 million naira wee gbukwa nwokorobịa ọma. So achọrọ m iji ohere a ka a kọọrọ ndị mere ihe aka. Unu agbalịala. Congratulations for a very good job. Well done. Otu unu kpọtara ugbu a na gbuo ya kwa nsogbu unu kwa ọgwụla n'ụwa. Akwa na 10 million unu ga-eri ya forever. Akwa ihe ọbụla bụ problem n'ụwa unu ọgwụla. Ịma ana m echekwana na ihe mere ọtụtụ ụmụaka enwere ụfọdụ m na-anọ na ụmụaka na-eme ya ahụ na a na-atọrọ mmadụ na-akpara ego. Echekwa na maka ọnọdụ Nigeria dewere onwe ya n'ihe isi ike. Even though onweghị any excuse mmadụ nwere iji wee na-eji megide mmadụ ibe gị, because onye ahụ iji ị na-achị tọrọ the same problem ị nọ n'ime ka ya nwa nọkwa n'ime ya. Ndị dewere anyị n'ọnọdụ ọjọọ anyị bụ ndị politician. Ọkwa ha ka a ga-eji wee kpọpụtakwa anyị n'aka ọnọdụ ọjọọ. Unu nwa na-ewe iwe na ọnọdụ obodo dị jọrọ njọ. Ndị ahụ unu na ha kwata ahụ ka unu ji wee na-achọ ka unu survive. Mana ji ọ gịnị mere? Ọ gịnị mere? Ọ gịnị mere? Ihe njiri eme ihe onyonyo abụ ka nkọwakara unu. Oke, aga m eji ike ekwupụta ihe ndị m maara bụ ihe mere otu ihe gbasara nwokorobịa chi wee mee. Etinyebeghị m ọnụ ka mgbe o mere ma ka hapụ ya n'ihi ọda. Ma ihe m na-achọ igbe ihe a bụ the height of enweghị nchekwa nke anyị na-enwe n'ala Igbo taa. Nke Okwuluọra emere vidio nke ha na-eme upload very soon. Emego m nke ahụ m ga-emekwa upload. Ndị na-ekwu ihe ndị tọrọ ha na-ekwu na gbasa nke Okwuluọra the same day the same time ka all these things na-eme ihe niile emege n'ala Igbo. Enwe ndị si na ọwụ Imo steeti ka ọ ka njọ, ụfọdụ sọ ọwa Anambra ka ọ ka njọ, ụfọdụ na-akpọ ndị obodo dị taa ọnụ ha nwa na-eme, ụfọdụ na-akpọ ndị obodo dị taa. Thank you for the likes, my brother. God bless you. Ma ihe m na-achọ ime ka ụnụ mara ihe a mege n'ala Igbo. Ma ajụ m na-achọ iji ugbu a ọ dịbe otu a na mbụ. Enweghị obi nwanne anyị na-eji aga ije n'obodo taa. Ọ bụ otu a ka ọ dị bụ na mgbe gboo. Ọ bụ otu a ka ọ dị ndị Igbo alụọ ọgụ 1966 ọgụ ha lụrụ agha bidoro 1965. Because etu ihe m maara jiri m obi ike bụ enwe obi nwanne ọnụrụbe nwanne agbara ọsọ
One negi one negi chechi come and give me one name here job me on bozo. And when a voice note to circulating, I'm a video on it. And them at one emegwele, ime haga chuwage ta. Come on, guy, who is yoku, bucheya, ni rage boom. Come on, here they are boy to me. On what I can wear. And here get boom no wama boys yokum nebu. I will bring you up, my brother. But except if you come in, don't talk. I want to really address some issues. Then we'll begin to take your suggestion, my brother. So if you don't mind, if you still want me to bring you up, I will bring you. But when you come, you don't talk. I'm talking people on TikTok, please. Man, you can never be one day bonus no wa. Obi one na hedge we loaga. Etc. No gaga. They come to the akoko. Because I want to down I look like I'm I think I'm not an check the whole Nigeria face this south and southeast. That never was southeast and south. But unfortunately, that time the south was indirectly almost half of it south. They are against southeast. And that's the truth. Oh yeah, man. But the Nigeria na biaga obi how under 2 weeks, 3 weeks. So that that was the intention. My brother, drug is doing but our drug, we talk about drug. I think you have a point. Crossover, they come to another story. How a buru their armored car, buru hengwam. Kahana wipe na go on the head bridge. E were ogbuni igwe to throw had zazazam body shade the head bridge. Kabarisri ya, many of them couldn't come in. Nde gafete reba gafete. Anu kwam na dika hano na line na abia. Ama Monday fete Monday na aka the other side. Ato ogbuni igwe. Ogbuni igwe aga koto ihe ha. Otu tanka n'ime kebu mmanụ ụgbọala kiji fuel. Otu aka ọkụ shitabara everywhere. Ha niile ndị na moto na-agbabasị ime ọhịa na-agbabaji ime ọhịa bụ ndị na Nigeria ka ha na-agbabazi ime ọhịa unu mana ebe ha na-agbaba ebe ha ma ọwụ ebe ha ma mgbe ha baziri ime ọhịa ebe a ka many of them bara ime ọhịa pụta ụwa unu kwesịrị ịma ihe mere ha ma ihe m dị na-arụtụ ihe aka bụ ihe eji wee lụọ agha ahụ otu afọ atọ na ụma gịnị ndị Igbo nwere ofu obi ndị Igbo nwere obi nwanne onye Igbo ga-eji ike ma onye Igbo ibe ihe ọjọọ mana ndị Igbo ka ugbu a anụrụ ka onye Fulani na-ekwu ịchọrọ ka ị nweta onye Igbo nye ya ego ọ ga-egbu nwanne ya ọ ga-ere nwanne ya and unfortunately ha kwụchaa ya dịrị otu ahụ ndị Igbo ọ gịnị na-eme anyị nwa okorobịa na-agbara onwe ya mbọ na-agbanyeghị na papa ya wee politician ọgwụ dị gasị oke ihe nji mee na papa ya maka politician ma na-ajụghị this young man or politician unu ga-ewere iwu unu wee busa ndị kwesịrị ka ebusa iwe lekwe ndị politician anyị na-eme na-eri ego ngwale na ndị ụlọ ọgwụ gara strike ka mgbanye ụgbọala ka m tọ maka itemegbo m ya leenụ ka otu ndị ụlọ ọgwụ si wee gaa strike ha agago strike ahụ ugbu a na-ekpe echeki ma ọ ga-adị possible ka ha nwee ike laghachi back as na ego anọghị eji akwụ ụgwọ unu hụrụ otu ụmụaka si wee win African Cup of Nations nke ụmụ nwaanyị to the greatest surprise of so many people ji ụgwọ unu ahụ ndị police na complain onye police serve Nigeria for 35 good years retire enye 2,800,000 o nwere ike obutere ka na-ebe akwa ndị doctor that little salary a na-akwụ ha ego ole ka m gwa gị the truth anọ m America ego m na-erite in a week eru ihe a na-akwụ some almost doctor many doctors n'ala Igbo n'ebe m na-arụ ọrụ nwa ọrụ m na-erite in a week enwere ebe m mere video m gwara agara nga arụ ọrụ gate man ya wụ my side job if not for ihe dị oke ọnụ n'obodo a ụmụnna anyị na-enweta ego ebe a kama ihe na-eri the money nọkwa here
Ecom ne in a week can pay salary of a doctor Madolene na Libu. Now that little thing can do na church cannot still give it to them. A deny here. But then they win the Nation Cup. I is surprised. Tinubu name announced each and every one of them. And then you have 150 something million naira. Each one person. So and then check approximately the officials and the coaching crew. As they know over for that 2 something million dollars. All he spent on them just for winning that thing. Thank you, thank God I'm here. So, but those kind of money not there. The doctor got strike. Why they don't care about the doctor? Because the doctors take care of the masses. You know, but the masses, they don't care about it. How Gawa France, Gawa UK, gotta take care of themselves. Oh, the name I but don't know okay, no gacho, it Ibusaga, Newe Ego. Okay, why not in another money? We have this young man Una catch you boy. For I say maybe ha one day. Maybe catch you boy. Una bali alakaga kronaka. Congratulations. You have done marvelously well. But don't you mara? Igaha kanka, gonye mereya, ndende mereya, eperem de shunobo, una aga kanka. Chineke kwele ka unu afọ ọhụrụ na-abịa abịa afọ 2026 n'ihi na ogbo egbe gara na egbe ogbu ma gara na mma ọ ga-adịrị na mma unu ga-ebi a miserable life in your life unu ga-ebigide hụ na ọbara onye Igbo chiri ike ọbara omume anyị na-eji eme leta nwanne ọ bụ na nwanne gị echere ike gị ga leta nyere ewepụrụ obi ọjọọ ka anyị nwere leenụ ndị ụsụnụ na-asọ nwere onwe one unu kunu japu ike ihoro na eme kunu. This particular security outfit na akwenda Yoruba nwere nke ha. Ama tekuna na Yoruba. Ihe ama tekuna many time na ho ha arasi ama teko arrested Fulani so place. But uborole kunu asu nu ande na zo nwere onwe uborole Fulani ole kunu wetegoro. Ajum na aju. Fulani ole Kunu wetegoro. How many Fulanis kunu gitegoro kambo no bra so one. Tell me. Every day I got to mother about Fulani, a boom mother about Fulani. My only when they soon went away. Bundo no many power. Ndono na torego, Nenya, Kahamuta and the Fulani. How many have they arrested and how many have they pied? Unugano there, Fulani will still come and operate. Every guys in the church. Can I operate? Operate boy and hour. We know. I'm making a video on that. You know, man. All the very deciding. I'm making a video here. Ruler. People not that develop. I'm a half of jump and a lot of not insecurity. Ali Babuzepa and I told you. I lose the Buze Benjamin Nawafu. I will let them the Kokura. Huh? Le mmadụ dị ka okwurara mmadụ enwe mande nwatakịrị hapụrụ obodo nna ya bịawa n'Imo steeti ka o nyere nwanne ya nwoke na-eji ahụ and ha makwa mana ihe ọ na-eme atọrọ ya if not that maybe Chineke ya mụ anya if not ga na-akpọ ọbara Jesus maybe I don't know whoever that saved him and ya ma ihe kpechi anya ya ka hapụ ịhụ ha anya otu o si wee hapụ laa ije ahụ. One because Mike before no all make at as small. Okay. Oh, Mike Mao. Can you hear me? I can hear you clearly now. Okay. Thank you so much, Biko. Okay, when you don't know what, come Kurgawa because you were the woman. I'm really China. Ima ihe okay, so ima ihe a na-eme maka nwere onwe a ụmụazụ aha ijazizi ụmụazụ mkpụrụ mmiri so ọ bụghịchazi nwere onwe ka a na-ekwu okwu ya ọzi na ke otu ba ya esidizi mma at least nchekwagodo obodo because ihe a na-emezi kịta ahụ jobless person na-enwede ihe ọ na-arụ not 15 years 14 years na ngwụ
Obviously, Omekata years, Meka Vikings. Ometile enwetere AK-47 ya eburu ute banye ime ọhịa, you know, ụsasụ ute n'ala si gị na ọ na-achọ nwere onwe. Osọkwa na IPOB sef, osọ dị na ọnọhọ na nke Simon Ekpa, ọnọhọkwa na normal ESA na ala ikwu okwu ya. So ọ nọzi ebe ahụ n'ime ọhịa ahụ. Agụ ugbo ọhịa ya apụta ụzọ, ọ bụ onye keke na pepe ya eburu ya si n'ime ọhịa si ya weta ego ka hapụ ya. Ya jee chọgharịa ego bịa ka o jiri gbapụta keke ya. So ihe ndị ahụ ihe na-eme onye chọrọ ịrụ ọtụ ọfụ nwaanyị egburu n'ọkada ya eburu ya bakpo ime ọhịa, you know, ọrịcha ike egwu ya ya atụpụ ya asaịdị onye aha kọmplen agbagbo ya ebe ahụ. So nke iwu eziokwu na ihe na-eme na be anyị na-agbanye mmiri, ọ bụzi nwere onwe hijack a hijackịrị ya na-ahụ agụ ụlọ agụ ga-enwe dị ọrụ asị gị bịa ka etiri gị na kidnapping squad. You know, unu mechaa kidnapping ala eke 300,000, 1 million, 2 million. Onye wu number 1, onye wu number 2. So kampụ juchaziri everywhere. Ọ bụzi maka ihe a na-agbazi gị ọ bụzi nke Simon Ekpa na ESN again. Ụmụazụ na-amadị onye gentlewo ma onye nke DOS wo. Ha nọ n'ime ọhịa. Ala asị gị na okwu nwere onwe dị ihe gbasara nwere onwe. So the thing now, ịma joblessness juchara everywhere. So onye dị jobless na-enwe dị ọrụ, onye mee business ya collapse ọ. Ọ chọọ otu ọ ga-esi join okwu group. Once o nwetara AK-47, obodo na-eriju afọ. Ọfụ new machine egotere ọfụ gị n'ụzọ stop ọ gị bụrụ machine gị abatala ime ọhịa. So ala Igbo bụzi ebe a na-agba ọsọ. Igo moto iru Asaba ya paaki ya iburu keke na pepe lawa. Because iburu moto gị new igba ya ruo ebe a ha nara gị. So the thing ọ na-agbanye mmiri. So ihe na-eme mụnwa ana m eme engage ndị na-ekwu okwu politics ma ụmụ especially ndị na-ekwu about ndị ofe mmanụ na-eme maka ministries ndị na-afanya gọọmenti ma sị ha bikonu ụmụazụ ala apụta na platfọm adịghị ezo onwe ha eso. So ala ajụ ha ajụjụ ha sị na ha kwetara na Simon Ekpa. Isi ihe otu ikwetara na Simon Ekpa ikwetakwara na Nnamdi Kanu osi eyi na Nnamdi overall command nsi oke onwezi otu esi hapụ Nnamdi now ya abịazisi oke ihe ala achụzi ka onye ọbụla si n'ime ọhịa ha pụọ na ọ bụdị this thing would the real intention eji sef bido the thing ebido at the first time ihe ekwetasị n'ime ọhịa pụta ọsị ya ọ bụ na arichiri agreement dị convincible si ya because ọkwa ikwetara na onye ahụ supreme command gị general command ọsị eyi. So ọsị gị si n'ime ọhịa pụta gị bute egbe gị aha ọ bụ na ị nwere ammo tank ma ị nwere revolving gun ihe butechi ngwa ọgụ aha ka enye gị amnesty because ọgbaji uru na anyị na-ewu esi onwe anyị n'ime ọhịa ọgbaji uru atọ nke na-emezi kịta ahụ ndị DOS na fight side nke Gento nke Simon Ekpa. So it's like Boko Haram na fight the ISIS. Ụmụ onye gburu isi Boko Haram ISIS gburu onye Boko Haram. So ha metizu onwe ha n'ime ọhịa ha na-agbagbu onwe ha. Ijon is a normal security nke gọọmenti create. Ije ka ịchọ ha sị gị ị na-abịa achọ anyị abi udo dị na ihe eyi unu egwu eruo n'ime ahịa agbagbo mmadụ n'ime ahịa just ka e create that fear agbagbo mmadụ n'ime ahịa gbaa ahịa ọkụ asị gị na onwere ihe unu since na unu na-threaten anyị agbazi ahịa ọkụ. So ọ rugo nke ọ ga-eru naanị anyị nwa ụmụ Igbo niile apụtasị biko nwere onwe anyị achọghọzi ya ka anyị reach agreement of amnesty ka enye ndị amnesty reach agreement with Nnamdi Kanu si release ya fine then ndị ọbụla ji egbe kasịrị nkụ na be anyị onye ọbụla na-emezi anyị ezi ma Vikings na-achọzi nwere onwe ha wee ruzi that means na-ebuzi egbe ka ị na-afụ a na-eri oriri na any celebration ụmụazụ a na-ebute AK-47 ụmụazụ 14 years 15 years a na-ebuzi egbe ka anyawụzi ndị Fulani. So orugo mgbe ọ ga-eru anyị niile asị biko ọ bụ na ha ga-ekweta na Nnamdi Kanu pụta reach agreement with gọọmenti si achọghịzi m ihe a ka anyị bido n'oge mee ihe a because Biafra na onwe ya ọkwa self defense mere eji ka okwu Biafra alụrụ for 4 years. The intention onwe ya abụghị maka Biafra ka anyị hapụzi ihe a chọọ maka ọdịmma Igbo na nchekwa ala Igbo o metụọ gị taa ọ ga-emetụ gị echi
onye agụrụ na-agụ bịa ọ na-eme n'ime bush na village na o nwere mgbe ọ ya eru ha bata n'ime town ransack everywhere anyị na-agba ọsọ so I ransack everywhere anyị na-agba ọsọ because joblessness karịrị kidnapping is very lucrative business for them now so because o ruola mgbe ọ ya eru sister hapụ everything anyị achọghọzi anyị achọghọzi ọ bụzi illiterate onye na-agbajidi shọkụ na-eje dị primary school na-enye anyị onwere onwe nọrọ n'ime ọhịa na-anwụ igbo ọnwụchi igbo ọ chọrọ ịra ọtụ ya eje buru nwaanyị ma agadi nwaanyị n'isi na ọ pụrụ n'ụzọ ya eburu ya bakwa ọhịa so ọ bụrụ ụdị nwere onwe aka infact ọ ya aka dị mma na anyị nọrọ na Nigeria nke ya ịnọ dan ụdị nke nwere onwe ahụ. Okay, my brother, thank you very much. I think I'm honesty n'ihe na-ekwu. I'm seeing a very big honesty. Because in the na-azọ nwere onwe whether more case mainly case time one now ajụjụ m na-ajụ ha ụdị ndị dị otu a now unu so ndị Viking na ndị ha gagburu kedu ihe ha na-eme to get those people arrested? Ịma ihe ha na-eme when they catch those people they recruit them to join them. Okay, I know what I'm saying. And when one guy I gotta go around this dog gịnị ka o ji mee na ọ ga-join group nke ndị a ha egbuo eji wheelbarrow buru ozu ya galie ihe o mere wụ na ya ga-join ndị Biafran Liberation Army awa akpọwa ya ahụ n'ụtụ ya. So ihe ndị ekwenyere m ekwenye na enwere ụfọdụ ndị Viking ndị court but unfortunately many of them bụ ndị recruit tinye ha na ESN onwe ihe dịka background check ma na ha m jiri ajụ Amatoku ọkwa the state security outfit ndị Yoruba why are they not buying their own brother? Gịnị ka ha ji na-egbu nwunye ha ha na-egbu ya gị ga-ahụ Amatoku enwudegharị ndị Fulani ndị ka arụmahụ ndị Fulani ha na-enwude ọnwude akpụkpụ ndị mara ha ebe ndị Fulani nọ ebe ha fa na-eme nke ha we know. Kee otu ihe esi hazie security nchekwa obodo without organization, without registration. Onye ọbụla onye agụụ na-agụ sị gị ka ọ nọ na join ya ha nye egbe ihe kreatiri na be anyị abụghị security now. Ihe ahụ abụghị onwedị otu ihe esi ana m ekwu ESN ka m na-ekwu ya ka m agwa gị na normal ESN na otu esi create ya enwedị unit of command maka otu a nọ na nnọrọ n'ala Igbo na bute AK-47 dị n'ime ọhịa mgbe atụọ flag abụ m ESN. Ịghọtago it's not organized at all onwedị mba anyị achọghọzi biko because ihe ejizi eme anyị karịrị ihe eji eme anyị karịrị. I cannot I think I'm not chila ilo na any them not chila but I'm not chila be man plan go mad ole get so me agani grave because what I'm chila na I'm a sign I'm it's possible I'm but for me ruala I'm a so then na I will make sure now ole ruala we don't be don't be before. Why should I think this way? Because no one wants security. The thing onye na-asị na egbu onwe ma mbọsị nke ya. That's the thing. Ọ bụ na ịstọpụrụ ịkụ ya onye ha ya anwụ ị na-ekwukwa onye ha ya so onye aka mma na you stand on the right side of simple nke mbịa ma agawa onwedị onye a na-atụ ụjọ ihe ya na-eme onwe mgbe ihe ya eru tekigodu echem na ndị Igbo anyị emenwe ụdị ihe ewu echem na banditry ndị Fulani ya emenwe ya amadị m na ndị be anyị emenwu banditry ime ke mistake igbo mmadụ o mere ihe ha sị gị na egbo mmadụ gị sụọ Hausa gị sụọ Fulani ka sị na ndị Fulani bịara onwedị amadị m na ụdị ihe a emenwu n'ala Igbo onwedị otu o si mata na mmadụ ya anọnwụ n'ime ọhịa kidnap nwanne nwoke wa nwanne nwaanyị narị ya ego nwekwa mind gbuo ya. Ndị mmadụ na-ejizi POS baizi n'ime ọhịa je nọrọ na-ezide na-eme business. Onye a na-ejide onye ọcha mba onye ugwu Hausa mba onye ofe mmanụ mba nwanne gị nwoke na nwanne gị nwaanyị na m joke before gị gafara ị mana ndị militant bụ asali de koba ọ ha bụ ụzọ bido dị ntọrọ mmadụ a na-atọrọ ha tọrọ but ị mana ihe na ha tọrọ nwa ụbọchị ha tọrọ onye nembe onye ga-eje ọbụla ọ ndị ọcha ndị expatriate na ndị ha ka ha nweta ha nara the money but onye Igbo ga-ahapụ ka ndị politician mega ihe na-anwụrụ onye Igbo onye aka ya dị ọcha na-eme anything anwụrụ ya anara ego gị igbuo ya
ha fụghị na duplex na ịrụrụ duplex and ha chọrọ ịbịa ebe ahụ ha ruo ebe a agbagbo everybody nọ na duplex ahụ ha ebiri ha nọzi n'ime ọhịa small ha fụ otu ha si eme enjoyment ha eje na duplex nọ n'ime ọhịa josu emezi ala Igbo dịzi deserted side aha niile ụdị elu niile n'ebe ahụ ma uncompleted building ọha nwa nwezie a na-achụ ha abanye ime ọhịa abacha ime ọhịa ha abezi na uncompleted building aha jere na agba what do we do? Let's talk about what do we when they here see before eweliwe ọnụnụ dagburu ndị Igbo koso gị na-ekele Chukwu my brother biko a dị Chineke na-arịọ gị kwukwe ihe ma o ị bịara here na so you people are confused. ESN and Biafra whatever army are not the same. I don't know what you are trying to write there. But him na chikwa gị ọwụ na ịma ha ihe na-emenu mechiri onwe gị ọnụ. People are angry. Iwe na-ewe people. I have 3 cases of ndị anwụdere. Imaka release my friend. Ka mkpọ ya my friend. Ma na-ajụ ya nna ya asị m biko hapụ ga. Ole ndị enwudere gị asị m hapụ. Ọ mechara m ndị otochi na-aza ya na ndị Fulani emechazi kwuo na ndị Fulani. My spirit agwa m na this guy kwuga eziokwu. Ma kpọọ ya sị nna ọwụ na ịtọrọ ụwa ha na-eze achị ị ga-atọrọ m achị asị m biko na ọ so na agreement ya sa na ha ji wee hapụ ya. This guy eburu Corolla ya that time nara 2 million naira na Lilu ka anwụdere ya Lilu na ya sị na condition ya gwara ha na he will never mention on the Biafran Liberation Army. I mekwu ya ya eligwe na da da na mbiko ma kpọkwala m ekwukwere na kwa kem na emepụrụ ka sị m na-ekwu ya na-abụ enwude asị gị anyị release gị asị gị kwuo na Fulani a na-ekpuchi ihe ọjọọ na-amụba n'ala Igbo. People are very much angry. If you can defend her, I pray that somebody in Metro one day we get your contact again. Give Kuburo again in a bomb madobi. Here now, get you know, except no go and make that thing. So here, man. Now, can you stop in here? Ndị Igbo anyị emenwu ka Fulani insecurity na be ha 19 years or 15 years taa. Oye eme. So ihe anyị eme first of all, anyị nwere it na join some group ndị gọọmenti nọ n'ime ya especially na life a. Na-asị ha biko ka reach agreement with Nnamdi Kanu. Ọ bụgodo na ọ dị guilty. Ka reach agreement with ya nwa ka hapụgodo ya. Biko ọ gafelele for Nnamdi Kanu. Ka m gwa gị the truth. Ihe lekwu ha niile ụmụazụ a niile gentulu ha si n'ime ọhịa pụta ma ndị nke nọmba 1 ma nọmba 2 ma ndị nke ọzọ ha si n'ime ọhịa ha pụta na ọwụzi na ụmụazụ mebi onye normal criminals nọzi n'ime ọhịa a directivezie the whole youth obodo amazie na anyị niile na-awakpo ha n'ime ọhịa ahụ amazie na the whole people but ndị nke na-achọ nwere onwe apụ. What will you be calling my line now? If I stop this calling. You want to join the network? We're going to on that phone. I can get a program. Ha na-eji that nwere onwe ha let deceive anyị na ha nọ n'ime ọhịa for nwere onwe. Ndị nwere onwe si n'ime ọhịa pụta enye ha amnesty na agreement na be anyị from local government chairman to governors. Eme agreement ọ bụ izu ha na school. Achọ otu onye esi register ha na school. Ọ bụrụ ọrụ aka achọ otu esi eje enye ha ọrụ aka. Okay, now but again today he now propose now would have been good. Mawuna Bia come to a block okay. Bia stop calling my line. Ibera here can join him na my life. I welcomed you, but you're on internet okay. And this is the phone again. I dial the number. Stop it now if I Joseph. What are you doing? Yeah, I am on live. You're interrupting my broadcast. You actually join him on Facebook. I welcomed you, but your network get a call, get him interrupt my distance because I beg now. Now, he would have been very nice. More than when the government in the church, what do I mean? These people, they will even keep him there. Keep her forever. They check for all the same people. Okay, oh yeah, no volume because of this call. This guy named no, yeah. Can you hear me now? Oh, Jesus Christ. I'm reading the Facebook because I want the Facebook. YouTube, can you hear me?
Okay. Okay, so Okay. Facebook, have you started hearing me now? A little bit my volume now. Facebook, can you hear me? Okay. Alex, please confirm your mic is not coming up. Hey, this is my mic. Somebody is using call. Now let me interrupt. Let me. Okay. on what to phone give Mike here, Mike alias is not on motor or something. Maybe down too much. Come by, you go to motor, Maragodi. But yeah. Can you hear me now? Can you hear me now? Let me remove charger. I'll do them again. On the Facebook, can you hear me? Facebook, can you hear me? Okay, actually, I'm not speaker. Speaker, Facebook, can you hear me now? Because Facebook had the number. I remember a very big number of people following me. Oh my goodness. Oh my goodness. Well, let him get me now. This guy says I just said for somebody find it. I think after this life I need to block you. You came to join my life. I welcomed you. But your internet couldn't allow. Give me the call, and this call now has just scattered my Facebook broadcast. Huh? No, I will stop and finish. I just can make this thing. Can you get? Right. Okay, let me stop here. Let me stop here so far. Come caught on Facebook and maybe I may start all over. Okay, I'm so what that. Yeah, we are not talking about whether Nnamdi Kanu mean well, mean well. More na agwagi ndesa Nnamdi Kanu no way also cause a problem. Because the way you recruit to those people, how the way Nigeria recruit them matter. Before I give up the background of that person. I hear the cause right problem now. I don't want to go there. I'm gonna get cool down. Don't be writing this thing. People like in information, in video, in complain people. So I'm not going there. So what is the solution? I will get a defend in that role and no she. I'm not only one have a I want one girl now salary now. This girl now had stopped school because I got a bubble papa or me head in a I cannot not one dime. And never one dime. When get this man was 3 and dime. Why not support the Kwaha? So don't make me angry. Even I bet they don't rubbish here. Yeah. When you want to recruit boys, you go and check their background. Man, who don't matter. I better recruit her like that. How to throw my money now quality. I don't want you not how to go again in there. Yeah, this here the money. Here is the money. How to target they make it go anyhow. For the man look at the haga bonda have we when they go. Send there I go. I had you. How about we house on the Fulani? This share to go so Fulani can acquire and send there have more money. I am all these things. So, what do we do? You know, they defend the yes, and I will. Oh, your mother, they made. They're not going. You see that he's doing it. I'm a name with the bad boys, but the thing about this was come on, soon again, one worker. Which kind of freedom is that? We have bad boys, yes, I know. Think of my brother Korea. We have so many people, but I can't go to the one and I guess I leave. I got teacher can one away. And I couldn't defend their run and they defend your job. This guy just scattered my broadcast here. Now let me go. Maybe I'll come back next time.